achọrọ m iji ohere a chetara gị na mama ebere nwaanyị nweta vidiyo skip onye nwere ndị ga-echi ya mee nwoke bịa achọrọ m iji ohere a chetara gị na mama Tony Elumelu dị 96 years ọ ka dị strong ka dị ndụ papa ya nọrọ. Mama Dangote dị 102 years ọ ka dị strong ka dị ndụ mana papa ya nọrọ. Na-ege ntị. Saraki mama ya dị 98 years ọ ka dị ndụ na-apọpụ mana papa nọrọ. Na-egekwa ntị. Jonathan mama ya dị 94 years ọ ka dị ndụ na-apọpụ mana papa nọrọ. Inweta vidiyo metụ aka na share button ka ịtụsa ya. Aga m aga ole ghara ole. Otedola mama Otedola dị 94 years ọ ka dị ndụ na-apọpụ mana papa nọrọ. Gị bụ nwoke ịdọga onwe gị na Monday, ịdọga na Tuesday, Wednesday bụ ladies night ị ka na-adọga onwe gị, Thursday ị na-adọga onwe gị, thank God it's Friday ị ka na-adọgakwa onwe gị, Saturday bụ Sabat ị kwesịrị izu ike ị na-adọgakwa onwe gị, Sunday ewepụtara sị ka e were ya fee echi ị ka na-adọgakwa onwe gị, e wee mechazie jiri maka Nnamdi Kanu tinye Monday sit at home ị ka na-adọgakwa onwe gị. Enwe m ike ịgwa gị okwu a? Enwe m ike ịgwa gị okwu a? Chineke kecherekwara nwaanyị tinye ya flushing n'ahụ every month ọgbapụ ọbara ọjọọ ọ ga-eji bie ogologo ndụ mana nwoke nwekwe ebe ọ na-agbapụ ọbara ọjọọ, nwoke nwekwe ebe ọ na-agbapụ ọbara stress, nwoke nwekwe ebe ọ na-agbapụ ọbara BP, ọbara oke echiche, ọbara mgbali elu dịrị anyị nakwa nke gọọmenti tinyere anyị. Nwoke nwere ebe ọ na-agbapụ ihe ndị a. Gị bụ nwoke ịnọdụ tụọ ndụ mmanụ. Gị bụ nwoke ịnọdụ wepụta time kpọọ ya friends jụọ ha ebe ha nọ ka unu nọdụ goro n'obiye ṅụọ ọgụọ gị n'ibu nwa buo nwa tụọ ndụ mmanụ. Chọrọ spa ma ebe ọbụla ga-amasaji gị ka a masaji ya gị. Chọrọ ebe ị ga-eje kpụọ isi ka a pịa gị aka n'isi. Chọrọ nwa dị shapụ ka ọ fịa gị aka n'ahụ. Ndụ nwoke dịkwa nkenke. Obere ihe eze ahụ niile nọ n'ụwa nwanna wepụtanụ taịmụ tụọ ya ndụ mmanụ. Benata aka n'ibu iro, benata aka n'ịkpa asị. Ịnọtụ kpọọ ya friends ka unu tụọ ndụ mmanụ. Ịnọtụ ịmara ihe ị ga-eme mee celebration host ndị mmadụ ka a bịa riere gị ihe. Tinye kanopi kpọọ oriri ka a gbaa egwu ka abụọ gị ego ma abụọ gị ego chọrọ chenji nye ndị mmadụ ha bịa tụọ gị ya. Nwetụ aṅụle na ndụ nwoke dịkwa short. Ndụ nwoke dịkwa short. Ịdọga onwe gị na Monday, ịdọga onwe gị na Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday, Sunday ị na-adọga onwe gị ụtụtụ efifie abalị midnight ị ga na-arahụ ụra mmadụ akpọ gị na fon gaa tụtụrụ fonu pikie. Ị na-enwekwa taịm onwe gị brọda? Ị na-enwekwa taịm onwe gị brọda? Nnekwu ihe mere nna gị ị ka chọrọ ka ihe a mee gị. Mmekwugbukọ onwe m n'okwu ka nke a bụrụ ihe mmụta dịrị unu. Were okwu nwa nke mmadụ mere ihe.